Ekene m ndị mmadụ ege m ntị, ekene nwoke, ekene nwaanyị. Ọ m ka a na-akpọ Igbo Culture. Ebịara m ikwu gbasara obere nwa kpere anyị ekpere. Ekpere kpewucha n'Igbo, utu onye Igbo. Dị obere nwa atịrị ọ dịrị izu. Wee na-asị nwoke ma nwaanyị. O sokwara anyị ma onye ekpere nwa obere nwa kpere anyị, ekpere ndị Igbo, ekpere nwoke na ekpere nwaanyị. Onye ọbụla bụ onye Igbo awanasị ekpere kwere gazie n'anyị ise. Ịhụnanya ka Igbo na-ekwu na ya na-eweta agamniru. Chukwu okike Igbo gozie Igbo ka Igbo kwere otu onye ka ọdụm ruo eze ka Igbo baa na ndụ na amụbala gị. Igbo na-akpọ ndụ, akụnụba, ndụ, ife ọma n'isi ọbụla bụ onye Igbo. Mgbe ọ dị ya enweta ife ọ na-achọ, esi bịa nwụrụ ya nwụrụ, esi bịa dị ya dị na ya, ihe onye nwere ka ọ na-enye. Chukwu okike Igbo bịa gozie Igbo na Eke, bịa gozie Igbo n'Oye n'Oye, bịa gozie Igbo na Afọ, bịa gozie Igbo na Nkwọ. Ifeọma, ndụ nọ, ndụ bụ isi akụ, akụnụba n'afọ ọkpara gị Igbo na-akpọ ndụ. Ise, dịka mụ na-aba gị nzu, bachie anyị nzu ka anyị dịka nzu, ka anyị na-enwu ọcha, ka ihe niile anyị chọrọ na-enwu ọcha, ka ndụ anyị na-bụrụ sọ ọcha, ka ife anyị niile bụrụ na-enwu sọ ọcha, ka anyị dịgide ndụ, ka anyị na-abụso ife dị ọcha, ka anyị na-afụ n'ife tetere etete.